Akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint, isi nke 3. Mụ onwe m kwa, ụmụnna m, apụghị m igwa unu okwu dịka ndị mmụọ nsọ na-achị, kama dịka ndị bụ naanị anụ ahụ, dịka ụmụ ọhụrụ n'ime Kraịst. Ejiri m ara azụ unu, ọ bụghị ihe oriri, n'ihi na unu akapụghị ịnagide ya. Ọbụla ugbu a unu apụghị, n'ihi na unu bụ ndị anụ ahụ na-achị iri ugbu a. N'ihi na ebe ekworo na esemokwu dị n'etiti unu, unu abụghị ndị anụ ahụ na-achị, ndị na-ejegharịkwa dịka mmadụ. N'ihi na mgbe ọbụla otu onye na-asị, mụ onwe m bụ nke Pọl, mgbe ibe ya na-asịkwa, mụ onwe m bụ nke Apọlọs, unu abụghị mmadụ efu. Gịnịkwa bụ Apọlọs? Gịnị bụkwa Pọl? Ndị na-eje ozi, ndị unu si n'aka ha kwere, dịka Onyenwe anyị nyekwara ha abụọ n'otu n'otu. Mụ onwe m kụrụ osisi, Apọlọs kwọsara ya mmiri, ma ọ bụ Chineke na-eme ka ọ na-aba ụba. Ya mere, onye na-akụ abụghị ihe ọbụla, onye na-akwọsa mmiri abụghịkwa ihe ọbụla, kama Chineke, onye na-eme ka ọ na-aba ụba bụ ihe niile. Ma onye na-akụ na onye na-akwọsa mmiri bụ otu, ma ha abụọ n'otu n'otu ga-anata ụgwọ ọrụ nke aka ha, onye ọbụla dịka ndọgbu ọ na-adọgbu onwe ya n'ọrụ si dị. N'ihi na anyị bụ ndị ha na Chineke na-arụkọ ọrụ. Unu bụ ubi Chineke, bụrụkwa ụlọ Chineke na-ewu. Dịka amara Chineke nke nyere m si dị, dịka onyeisi ọka nke maara ihe, atọrọ m ntọala, onye ọzọ na-ewukwa ụlọ n'elu ya. Maka onye ọbụla lezie anya otu ọ na-ewu ụlọ n'elu ya. N'ihi na ọ dịghị onye ọbụla pụrụ ịtọ ntọala ọzọ ma ọ bụghị nke a tọworo, nke bụ Yeshua. Ma ọ bụrụ na onye ọbụla ewukwasị ọlaedo, ọlaọcha, nkume dị oke ọnụ, osisi, ahịhịa, okporo ọka n'elu ntọala ahụ, a ga-eme ka ọrụ nke mmadụ niile n'otu n'otu pụta ìhè. N'ihi na ụbọchị ahụ ga-egosi ya, n'ihi na a gaje ikpughe ya n'ọkụ. Ọkụ onwe ya ga-anwakwa ọrụ mmadụ niile n'otu n'otu, ụdị ọrụ ọ bụ. Ọ bụrụ na ọrụ onye ọbụla ga-adịgide nke o wukwasịrị ya, ọ ga-anata ụgwọ ọrụ. Ọ bụrụ na a ga-erechapụ ọrụ onye ọbụla n'ọkụ, ọ ga-eyi iyi, ma a ga-azọpụta ya onwe ya, ma ọ bụ dịka onye azọpụtara n'ọkụ. Unu amataghị na unu bụ ụlọ nsọ nke Chineke, Mmụọ nke Chineke bikwa n'ime unu? Ọ bụrụ na onye ọbụla emebie ụlọ nsọ Chineke, onye ahụ ka Chineke ga-emebi, n'ihi na ụlọ nsọ Chineke dị nsọ. Otu a ka unu dịkwa. Ka onye ọbụla ghara ịghọgbu onwe ya. Ọ bụrụ na onye ọbụla na-eche na ya bụ onye maara ihe n'etiti unu n'oge a, ya ghọọ onye nzuzu, ka ọ wee ghọọ onye maara ihe. N'ihi na amamihe nke ụwa nke a bụ ihe nzuzu n'ebe Chineke nọ. N'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, onye na-ejide ndị maara ihe n'aghụghọ ha. Ọzọkwa, Onyenwe anyị maara ihe ndị maara ihe na-atụle n'obi ha, na ha bụ ihe efu. Ya mere, onye ọbụla anyala isi na mmadụ, n'ihi na ihe niile bụ nke unu. Ma ọ bụ Pọl, ma ọ bụ Apọlọs, ma ọ bụ Kaịfas, ma ọ bụ ụwa, ma ọ bụ ndụ, ma ọ bụ ọnwụ, ma ọ bụ ihe dị ugbu a, ma ọ bụ ihe gaje dị, ihe niile bụ nke unu. Ma unu onwe unu bụ ndị nke Kraịst, ma Kraịst bụ nke Chineke.